unbelievable. Wonder shall never end, my people. This update so they come from Mathias Ezeaku, my people. Hey, no be small something, no. That the Geo really fit Mathias Ezeaku, my people. No be small matter, make una carry una joko. They sit down, no, come listen to this one. It don't happen again. It don't set everywhere, don't scatter. When Mathias for appear the first Sunday, when he go Omenala Bu Uzo Eziokwu, no be small thing I happen for that place, so no be small matter. Everywhere scatter, everywhere bubbled, no be small thing. Nyamo everywhere, different thing. And I Mathias can give testimony. He can talk about the popular that the Geo when he will get katakata. He can let in members, in followers, members of Omenala Bu Uzo Eziokwu know say the time when they carry go kiri say he get one popular pastor when they call him lame, and they don't come short them, they don't let them know say make them not they call their lame again. Anything when they do, hey, no be small thing. And people when still stood for Mathias Ezeaku, they come out for altar. No be small single, now they sing for there. They can't give thanksgiving. They can't praise Omenala. They can't talk say church must go. I don't say some of una. Or no, they like to use here say the church must go. No be small something, no. I can't reach comment section, eh? No be small thing. People when they jubilate for comment section, they jubilate. People when not still like Mathias, still they vex for there. No be small thing, no. Some they talk say which kind church be this one? Say they dirty, say they no need, that they do this one. Now small all these some of pastor when still start their own. Now small now they take grow small now this place go still grow. You know to tell when Mathias not be say on I go talk say me decide Mathias. You know to say when Mathias open your own church now, you Omenala church now everywhere don't full. No be small thing, no, my people. I say I can wire this one. Give una wetin happen the first time when Mathias reach Omenala church. He can still address a member, say they let them know, say make them know they call some pastors lame in anything when they do, make them mind their business. No be small thing. May not come be say I too talk. I go leave una more na watch the full video where Mathias for address a congregation. He addressed them, said now he don't mind all business. Now because of that name, when they call them, now it make them they can't get issue, they can't get case for Abuja. Make una watch the full video.
mana ihe mmụọ ji wee mara mbụ nsune abụ ihe eji akpọ mmụọ iru abụ obere nwa n'ichi eji eme ọnụ na ihe anyị na-agbapụ ya n'ala Igbo bụ arụ ga-akwụsị ise ọfọ anyị na-akpọ n'ụtụtụ n'ehihie n'abalị n'ihe anyị kwuru okwu ya dịka ugbu anyị chọọ dị na ọ ga-eme ya ga-eme ya ise mbịabịa anaghị aga onye nwa ekwanye ọzọ ndị ụka ọ dị ka ana ana m ekwu ya ekwusi ike onye nwa mụ na gị na-enwere mgbe anyị ga-anọkọ ebe sisi eze ego a gwa gị na ị ga-agbapụnata otu a fụ ndị na-ekwu okwu maka obodo nna ha ihe ekweta na ọbịa mana taa bụ omemego ọnụ enweghị kwuru otu ihe niile nwere oge ihe niile nwere oge oge ya dị ihe a onye n'usoro iro ya lee na onye nwe ana nwa omenala bụ ụzọ eziokwu na abụ m nwanne unu anyị si ozi ọma ọdịnala ọtụtụ n'ime unu na-anụ maka ndị ozi ọma ọ dịka izu ụka ole ma ole gara aga onye isi anyị ya ma bụ onye isi anyị mụnwa bụ onye na-anọchite ya mụnwa bụ mgbe enwere ihe anyị na-adị eme kwa afọ ka anyị tụọ alụ mana oge ọbụla anyị na-ebuji ya n'ọka anyị emego ya for 5 times nke n'isi ihe anyị si na a na-esi n'ụlọ mara mma na egene anyị chọrọ ibido ihe na be anyị ihe anyị nọ n'ime ya bụ ọnwa aja anyị chọrọ ka anyị bido ka anyị si emebi ya maka na ọnwa ihe nwere 30 months ihe ndị Igbo nwere bụ gịnị 30 months ọnwa anyị nọ n'ime nkịta bụ ọnwa aja ọ ya nwa ka anyị na-achịkọnata ndị niile kwere na anyị Igbo ga-adị mma ndị niile si na n'afọ nna ha gara efu ndị niile kwetara nụ na ama nna ha gara echi ndị niile kwetara nụ na obi nna ha gara efu anyị na-akpọ unu chasị ka unu bịa nọnyere anyị on 17th ya bụ next Sunday kama na a sị na ili bebe anyị emebe mgbe anyị kwesịrị ịbịa nwanne anyị nwoke anọrọ ya do anyị abịacha wee sị mba na ọ ga-aka mmụọ bata anyị abịa so anyị ji ya wee na-asị biko ụbọchị ụka na-abịa abịa ka unu bịa nọnyere anyị na Awada na Sir White Hotel Awada Eziwe na Awada anyị yọ ka anyị na-ayọ onye isi biko omenala bụ ụzọ eziokwu na ndụ omenala bụ ụzọ eziokwu na ndụ omenala bụ ụzọ eziokwu na ndụ enere m ihe onyonyo oge m pụtara na mkpọrọ m wee fụ onye isi ya bụ dike ọgbaja ọ bụrụ na ọ nọ ebe a laif ịbịa zute nwanne ya ihe mberede dakwasị wee were ekwu ya ọ bụrụkwa okwu agbamume ọ bụrụ na ịtụrụ ABS every Sunday ma ọ kụọ 8:30 ị na-adozi ọma Chineke kwuo na-aga asịra nke a bụ gịnị oge na-abịa mgbe ọ ga-abụ ọtụ efe ego agawara ya ọjị na redio evangelist na gịnị ka ha na-ahụ
market as well. Knowledge. What you want? On the wall. Chop. When I saw my do it now, how they want from her? How they want from her? They will be no trend in a Facebook. Oh my God, when it's a news. Which I can tell me that Sonia Bianes will get with them, so where's your mom? I will go see we able to. My guy said, catch them young. Oh, so to my one, a man that I will talk it. Oh, my king was able to. When I said, they can only go see. No, the owner of your child. Only I told it according to your John McCann, so they didn't know anything. Mama forget. I'm for eyes of the Lord and here. Oh, no, man. All of them are from now, the beginning about the science and technology training. Because here in our one mind, Ndaba wala kamera makambo anu kile. University na Ezeaku. Ije chini yake na mountain. Ndio unaona ni yego. I saw it. Ndio ana kuzinde bai kanoso. Nimeba na kama kuna susi ukeja kuzili haya bogele. Kanoso. Ndio kulije na susu bai mwana. Machacha sasa. Asimaje ni bobozo bika mwa bana. Gozé Sotorina, Gozé Wanaimoke, Gozé Omenala Bu Uzo Eziokwu family worldwide. Ihe na-egbu Vive Suweku, ihe na-enwere obi. As of 2015, ịgwa m na mma anọkata gaa nso ebe mmụọ na-aga. Ayoyo. Makanya dia cari ini. Ada asing Yesus chalego. Kedia menye Yesus. Buat tiaga ne Yesus. Umai ne kwa ham na egeje. Yes. So that I can I pass it no no no. Odi so. Na gidi bu weze. Kabu kai. Yes. When
Ọ̀fẹ́ ìdàkúgbà ló mú kí á jù ẹ́ bí i ká yà jù ẹ́ náà yà ká mọ́. Omenala Bu Uzo Eziokwu. Ihe mwa beza ga-ejọba eji n'aka bụ ego. Amara m gosi bido. Onye nna anyị mere ka anyị na-eme. Amara m ka asụsụ Igbo si bido. Ọ bụrụ na mma na-asụ Igbo ekpe ejikwa ego na-ekpe ekpere. Mgbe ọzọ na mma akwụsị ije ego ekpe ekpere kwụsị ịsụ Igbo. Ịbịa gwa m na ka nna m si ekpere chi bụ ihe ọjọọ, which means na asụsụ nna m na-asụ bụ ihe ọjọọ. Afọ obodo nna m na-aza bụ ihe ọjọọ. Ihe ọjọọ. Chai. Kama jani wewe, so mi hada jo. Iwe hada kama na isi mejo, iwe hada ko dajo. Kama iwe hada ko bile ni sido ko ya si na ya ma kurumi to wiko. Ai je dele bino masni hama ke mela ni zuka. Abu na mata ni zuka ga bongozi. Kuboga chine sina. Ihe ọma ga-emere anyị na-eke, mere anyị na-afọ, mere anyị na nkwọ. Ihe na-ama mma ezinụlọ n'ebe a, ihe na-ama mma obere eze akpeji ọfọ, ọma mmechekwube okwuwe ndụ ezinụlọ. Ihe onye na-eche ka iri taa n'inwe anwụrụ n'ihe na sikeji ara bụ isi ije. Anyị si ka erite uru, rite arụ ike. Rite uru na-efunanya. Ụbọchị akpọkwa na anyị. Ọmaka mewere anyị. Anyị na-asị na nwoke n'ebe a ga-abara ezinụlọ uru. Ụmụ nwaanyị n'ebe a ga-abara ezinụlọ uru. Ezinụlọ ọbụla ọgbaghara dị na anyị na-atụ ego n'isi ya si ka udo dị na ya. Ihe ọma mere anyị. Anyị ekele osimiri niile nọ n'ala Igbo. Kelee aja ala Igbo. Maka aja ala Igbo niile bụ ofu. Kedu ụmụaka Igbo niile, kedu ụmụ ọkụ, kedu ndị nze na ọzọ, kedu okwu mmụọ niile na-ejere Igbo ozi, kedu arụmụ na mbụ. Anyị ekele ike nga, ezumezu niile na-emere Igbo ihe ọma, ekele unu, si jisie n'ike. Anyị mabụ ụmụ na-apụtara ike na mgbaba. Igosi wa n'ụlọ sent. N'ụlọ sent n'ụlọ bụ ihe eji biri. Wee na-ekele ihe okwensu niile ebe ndị anyị na-abịa ekwekọrịta mgbe ekwensu a wee jee ọgụ merie. Ekwensu bụ nnukwu ma ọ gọgụrụ onye ọ dị na gọgụ. Ọnụ kọbịaba ata agaghị evu. Ekwensu bụ ekwekọrịta ome gịnị? Osu. Ọ gọgụ fụọ. Ẹbí ẹnu wa láyọ̀ o. Kàbẹ́lẹ́ bó ka yín nìkan. Bó ka yín lórí. Bó ka yín. Ọ̀bùnà tí wọ́n náà yẹ bẹ̀rẹ̀ náà lọ́nà ọ̀nà ọ̀gù. Yá ìkùkọ̀ náà jẹ́ máa kẹ́ bọ̀tẹ́ pẹ́ẹ́nì àgbọ̀n ní ẹnu kan. Lọ́nà tí wọ́n náà bá àpọ̀tọ̀ bá ọ̀sán náà lọ́nà bọ̀ bífọ̀ ọ̀kọ̀ ọ̀kọ̀ náà. Ilé ní ìṣe ká lọ́nà ń jẹ. Ilé àtọ̀ ẹni ilé. Adé lè lè tiẹ̀. Iyo ma ga-eme n'ọhịa ọma site na achịkwa oge ga-adị ya. Kí wọ́n kọ́ ẹ̀ wá Chineke.